intervention ofu obi ka iji eje ụmụagụ na-eche mba ofu obi ka iji eje ụmụ odumejeje ofu obi ka iji eje ife nwanne ka anyị na-eme n'ime intervention amaka ofu obi ka iji eje ofu obi amaka mana ofu obi n'obudo ebudo dị n'ezie ka nwere nade onye isi anyị gwara anyị nwere ofu obi debe n'aka anyị ji eje ife eji adịla anyị na mma na nwanne na nwanne libe nni na anyị ebute ọkụ osisi bute ọkụ n'elu ụwa anyị na-eruo ya anya ụmụ intervention ofu obi ka iji eje udo na nwuli onye aka iji ebi elu iwe nwanne na nwanne na ọ dị elu n'obi ma ncha nwanne na nwanne n'elu ụwa bụ ofu ọbala n'eriri mbọsị nke nwanne si n'ezi ohi ga na ezi ohi gwa ya eziokwu ịmarụzie n'ọbụlịnanya nwanne ozu na wozu arụ n'elu ụwa ụmụnne mana ezi ohi amaka mma ezi ohi ka ajọ nwanne ezi ohi gwazie ife na alụ n'elu ụwa bụrụ nwanne n'obife na-ekwuo inu ka mụ na-atụ inu ka njikwuru egwu inu ka nji ebi elu ofe ka a na-akpọrọ n'egwu mo Olisado onye nwe egwu okwu n'elu ụwa biko kwukwa maka echi omife n'elu ụwa mekwa maka Chukwu Olisa ọfọ n'ogbe amaka ọfọ ka nji ebi elu onye na-eme ife n'elu ụwa ya were ọfọ n'ogwu ụwa m ogo egwu ililo ka m ji bịa oyọrị m abụ egwu na nwanne ya ole n'ụwa ka mụ na-ekwu okwu odumejeje gwara anyị na mbọsị gbogbo na nọmba 14 Osuma nke dị n'Ọdagwu Ọnịcha ebe a nọbiri intervention ka na-agwa ya oke marụ maka na ife na-enwero mbido n'elu ụwa na o nwere isi otu esi wee bido intervention ka na-akọwa mgbe odumeje na-ebido ọrụ oziọma ka o ji wee bido otisie ya oziọma n'elu ụwa na ị ga-ekwelu ọ bụrụ na ịbụ onye ori n'elu ụwa nwanne ịfụzi odumejeje n'oziọma na ị ga-ekwelu ọ bụrụ na ị na-eme isi ike n'elu ụwa nwanne m ịfụzi odumejeje n'oziọma na ị ga-ekwelu maka ozisie ya oziọma na ọ ga-eburu ya amụma ife na-eme na ndụ ị n'ezie na ị ga-ekwelu ndị mmadụ wee bịaba n'ụlọ na-achọzi odumeje nya ka ị ga-eji malụ onye Chukwu kpọrọ ọgbụgbọ oku abụrụkwa ife a na-awata n'anya n'elu ụwa n'ọbụ onyinye amala si na chi wee bịa ka etinyere onye n'ezie nya ka ọ ga-ejiri etinyere odumeje n'ọbụ orijinal kemalụ odumeje melụ ndị mmadụ wee malụzie Chukwu ndị na-ezu ori n'ogbe na afọ akwụsịghị izu ori ịfụsi odumeje iwela aka iduzi onwe ya ọdụ maka gịnị odumeje na-akpaba ike odumeje na-eme isi ike ma odumeje bụrụga akwụkwọ nsọ mgbe odumeje bidoro ọrụ Chukwu kpọrọ ya n'ezie ndị mmadụ wee bido nkọcha n'elu ụwa kemalụ ụfọdụ kpọrọ onye mgbu ụfọdụ kpọrọ ya mugwu ụfọdụ si na o sorozi n'ife a na-alụ n'otu Ọnịcha chacha na fasi na fa nyere ya wanye elusizie wanye na odumeje ga-ada ada n'ọrụ maka gịnị na famazili onye ọbụ onye amụma dị adịle n'obodo ebe o si bido ụfọdụ na-asị ọkwa Emeka kọmando ụfọdụ na-asị ọkwa Emeka baresi ebe ụfọdụ si ọkwa n'ịga by nature ga-abụla anya onye amụma na ndị Ọnịcha ka nnukwa mana famarozi na tupu ga-apụta ụwa Chukwu kere ugo n'ọsago mụ ga-arụ maka na ọ si nwata jide nkakwụ n'oge debelu ya mmiri kwa aka ọ si nwata gụbezie n'uji n'oge nye ya mbazu oge ji guji mbọsị Chukwu kere aka oyibo ụbọchị ya bụko kele mmiri dị ya n'ime maka na ọ pụdara ibe
nyabọkwa nyụrụ anyụ ma ncha maka na a na-agba onye isi egbe chi onye isi a na-ezere ya mbọ onye ya na chi ya si eje o nwere ife onye ilo ga-eme ndị ogbe chọbazi Emeka ma afrozi Emeka kọmando ndị oyi na-ele anya ya ma afro Emeka bara esi elusie klọb achọba ya ma afro nịga by nature onye ọbụla gba ya leba maka na onye nwe egwu na klọb na afrozi ya mana ọ bụ Chukwu kpọlịa odumejeje alụbagolu chi ọlụ ife a bụ ife dị omimi ife mere Emeka na-akọwa mana ọ bụrụkwa ife ọfụ maka na o megburu n'oge Jizọs Sọl wee megide bụ ụmụ Chukwu emesịa Chukwu Olise akpọọ ya Sọl wee bụrụzie Pọl wee buru akwụkwọ nsọ wee bayara ebe a wee tọghatabalụ Chukwu mkpụrụ obi etu aka ọ dị n'oge odumeje onye a na-akpọ kọmando ya bụ Chukwu Emeka odumeje onye akpọrọ bara esi ya bụzi odumejeje onye amụma onye akpọrọ nịga by nature ya bụzi nịga n'ime Jizọs okwu na-ekwu onye n'ụwa nọmara mama egwu na amụma si ofu ebe wee bịa ọ bụrụ na ịbụ nnukwu onye amụma Chukwu n'elu ụwa na ị ga-abụ onye egwu maka na egwu na ọ bụ mmụọ ka ị marụ ụfọdụ jere lụba ọrụ amụma n'elu ụwa na fafuru odumejeje ụfọdụ jere mebe ekpere na fafuru Chukwu Emeka odumeje ụfọdụ jekwarụ tibe egwu n'elu ụwa mana egwu amarọziba adị amụ ọrụ amụma amụ nwanne m na adị amụ egwu amụ ka ịmalị maka na egwu na obi ife ime mmụọ ọ bụrụ na akpọrọ ị n'ọrụ a ezuohi jechi ife ị ga-alụ egwu na obi ife mmụọ ka ịmalụ amụma bụ ka ife mmụọ na adị amụkwa amụma amụ ka ịmalụ na adị amụkwa egwu amụ ka ịmalụ onye ọmalụ n'elu ụwa welụ ọ bụ na ọmara ịchọzi ife ị ga-alụ ife onye na-eme malụ ya ruo ọmara ya ruo na ị ga-agafịa odumejeje gwara anyị onye n'ụwa onye ọbụla fụzie nwanne ya n'anya ofu obi ka eji eje kedu ife na-ekwu ofu obi ka eji eje ofu obi amaka ofu obi ka eji eje ofu obi na ọ bụ udo ofu obi ka eji eje ebe ịfụnanya dị ka obiọma dị ofu obi ka eji eje onye ọbụla marụ nwanne ya ofu obi ka eji eje ife odumejeje gwara anyị ofu obi ka eji eje ị nọ na Lagos ofu obi ka eji eje ịfụ nwanne ya biko marụ ya ofu obi ka eji eje ị nọ na London ofu obi ka eji eje ịfụ nwanne ya biko marụ ya ofu obi ka eji eje ị nọzi America ofu obi ka eji eje ịfụ nwa intervention biko nyere ya aka ofu obi ka eji eje ife ọbụla onye na-eme ofu obi ka eji eje ịfụ nwanne ya biko marụ ya ofu obi ka eji eje ife odumejeje gwara anyị ofu obi ka eji eje onye ọbụla afụ nwanne ya ofu n'anya obi ka eji eje ụmụ
agụ na-eche mba ofu obi ka iji eje eju na-eji aka n'ogwu ole n'ụwa ogwu na-adụ eju na ma eju na nwelu ndidi nwanne ukpofu na-agba nkịta n'elu ụwa nwanne mana ji ekwere ozi mmadụ malụ n'okpofu gbara ya maka na onye sụrụ ọbịa n'elu ụwa ga-atọ ka ka malụ onye gbasịa bọọlụ oje ga-alacha oroma ekenezi onye nụlụ arọ n'elu ụwa nwanne m ekene onye nụlụ isi na fancha niile nọ n'ọrụ aibulu egwu jebezie nọọsụ yitụkwa onye ka mụ jeje mmadụ ka nchọwe jebe chifu payọs ha na-emerụ onumeke n'eyi ezinodumeje onye ọma na ịga dị keneli m ụlọlọ yo ezinne na ịga dị afọ m ụlọ ọmụmụ n'elu ụwa nwa na ọmụrụ nwa Mrs. Florence ejechefu nwa mmagụ n'azịa ọkwụnụ na-abụ bụ ndị m ụlọdumeje ọbịazie na n'ọnịcha na-atọ ndị mmadụ na-abụ maka na okego ha na-emerụ kpara ike mgbe buru gbogbo ekene ekene onye ọmara ike ekene na ọgagụ ekene kali ekene ọ bụrụ demedeme n'ezie ojekejego kalaeze n'elu ụwa nwanne m okolu na kalaeze maka na ekene eze n'igwe a na-asịrị igwe imela nha ahụ n'elu ụwa a na-asịrị igwe kedu ije nọife na-ekwu a na-asịrị igwe oyimụ alfa ọsọgodu ya nya bụrụ nwanne ịbịa n'iru eze ị ga-akpọlili ya igwe otie ya akụpe n'azụ n'ọbife na-ekwu ọ bụ onye ka mụ na-akọwa isi apụrụ gbaba okpu Cyril Godili Chukwuemeka nwa ọhanemerụ General Overseer Martin of Holy Ghost Intervention Deliverance Ministry nke dị n'otu Ọnịcha onye amụma mekene yo n'ifi na-alụ ebuka kpanụ onye ọgbarụ ya wela anya tọbịa n'ọdafụ n'anya olumejeje Lionisef udogwa ijeje mba olumekene yo onye amụma onye amụma si mụ kene ụmụ intervention niile ndị ji ofu obi aga n'ọga dịrị unu na mma anjebu ụmụnachi na ụmụnachi na-eri ede obodo na-eri ede na fa nwelu n'obi ọcha obodo na-asụ ede na fa nata musu inu ka mụ na-atụ olisado onye nwegwuo anyị bata ụmụnachi bụ onye ka anyị na-achọ mmadụ ka ibie Greg Nwanoriefo CEO Nigerland ndị ọma olumekene yo mọgọ n'ịgadị kenele m lọlọ imisi Sogochukwu Anoriefo osodiemakubili ezinne n'ịgadị ejebọrọ ifite eziokwu na famụrụ nwa Chief Saifechidele odego ya n'elu ụwa okwu dịrị osedum odogwu nwa n'ịgadị ifemekwa na ihe ọba ma n'Indonesia oji moto emọgọ ojunemọgọ oliego n'ukego dogwu nwa n'ịgadị ọsụọfịa nke Jakarta n'ịgadị kenelu mụlọlọ yi Fatima Osedum ezinne mụrụ Chigozie Emmanuel onye ọcha ambulegede mụjebezi ezira n'enu ụwa mmadụ ka nna chọọ ezi oyi ka ajọ nwanne Sachukwu dị nwe ịgbanugo nwajugo n'ezira odogwu nwa ka m na-akpọ oliego n'ukego ezi oyi onịgadị onumekene yola chusuola bọchị keneli m lọlọ ihe ochi dị ma ịgbanugo
nemuru Goodluck ezinne n'igadi ọmalịcha Latus ọjụgo nwanyị daalụkwa ọgaranya Chileze n'ikpe ego ka ọ ga-ana ka mbụlụ egwu m wee jebe ezi Ogidi nwere mmadụ ka anyị na-achọ Chief Sir Chinedu Okeke ekwu Ogidi nwere daalụ Onumeke na-eyi CEO Integrated Resources Nigeria Limited ekwu Ogidi nwere bodogwu ofu onye nwere afịa Onumeke na-eyi o building material nke Ogidi nwere dị n'aka Ezeomogo biri Odumejeje si m keneyi ka mbụlụ egwu m wee jebezie n'Ojiotu maka ọ bụ onye ka m cheje Simon Erubili okwu dịrị m Udochukwu Onumeke na-eyi omemma n'Ojiotu Ezeomogo bili ezinwe Odumeje CEO Estate Management Lekki Island na Lagos ka ị na-achụ omemma n'Ojiotu Igweribe agwụ ka njebe Ogidi nwere ọzọ mmadụ ka m chọjebe bụ onye ka m na-achọzi Chief Sir Nnemenwosakwe odogwu Ogidi nwere daalụkwa Onumeke na-eyi nu Ezeomogo n'igadi Chief Executive Officer Paradise Regain Hotel and Suites n'Ogidi Paradise ebe anyị na-alacha aka n'ọdị n'oyi Olisa Nsasi Onumeke na-eyi ifi na-alụ ebukakwa Nsasi onye nwere ife ọkwa ibu Managing Director Nsasi Food and Beverages anyị nwere Nsasi Table Water Nigeria Limited odogwu Ezeomogo Onumeke na-eyi ezigbo Ogidi alụkwa ụmụ Odumejeje ofu obi ka anyị eje ụmụ Intervention ofu obi ka anyị eje Anabala Agụmba ofu obi ka anyị eje ụmụ agụ na-eche mba niile ofu obi ka anyị eje a na-ejide ikuku n'aka ofu obi ka anyị eje ụmụ ikuku ka na-akpọ ofu obi ka anyị eje Chukwu anyị kwodogunu ofu obi ka anyị eje Chukwu anyị nọ na-emela anyị ife ofu obi ka anyị eje ọyọ Odumejeje onye amụma ifi na-alụ n'elu wee bukakwanụ the founder of Alabasta Healing Cure Water mmiri na-enye ndụ mmiri a na-agwọ ọtụtụ ọya iburu nje bịa Alabasta na ọ ga-agwọ gị ịṅụzi Alabasta ị ga-enwere onwe gị Chukwuemeka Odumeje Chukwu ji arụ ọrụ onye amụma ka mbụlụ egwu m wee jebezi Imo steeti ka nkenewe Intervention odogwu n'ịdị mma Honorable Eric Nwanom n'ịdị mma former special advisor to the governor on Niger Delta Affairs and managing director of Neris Overseas Nigeria Service Limited, Port Harcourt. Anyị wee debezie Enugu steeti anyị banye Ameche n'ọkụ na-anọ ndị ọma ekene onye ọmalike ekene n'ọgagụ Sajon Nwangene Onumeke na-eyi odogwu nnukwu mmadụili Ezeomogo onye ọma enelimezo Ijojeriko n'Osobili odogwu abụrọga na-eme ife onye mere ka o ji bụrụ odogwu ọ bụ onye ka m na-ekwuo mmadụ ka m na-akpọnụ Sajerom EO Adimekwe Jericho Industry Nigeria Limited odogwu
ife mekwa na iyo ndị na ndị beyi odumejeje si m kenebezie n'ugbo ndị ọma ka mụrụ egwu m wee jebe one dị n'Orumba South odogwu nwa ka m na-achọ Honorable Sachinenye Okonkwo bịa keneli izitonu mekeneyi odogwu nwa na ịgadị senior lecturer n'Ọka na Unizik ka ị na-alụ ọrụ gị odumejeje n'ọfụrụ n'anya ọkwa ịbụ papa ejimịtọ ifele mezili ndị loyi maka Chukwu intervention emegolu gị nya ezi oyi m ugolibe ka anyị jebe Enugu steeti Eziagụ ka na-abanye ọ bụ onye ka mụ na-achọ Sidewind Chiweta Oke ọkwa Chukwu ewetagolu gị oke gị ezi nwa Eziagụ na ị ga-adị CEO Pidgin Can Food Nigeria Limited importer and exporter General Merchandise Ezomogo Edido Godogwu nduru ọma febezie n'igwe ezigbo nwa intervention bili ka mojibia umodumejeje ofu obi ka ijeje ụmụagụ na-eche mba ofu obi ka ijeana